Ị ma na okwu anaghị ese okwu. Okwu anaghị ese okwu n'Igbo ndị ọma, ndị be anyị, ka anyị tụgharịa uche. Ọkwa sị na ekwughị ya ekwu mere ọnụ ya ka m ji si ka m kwuo, kama onye nọ m n'akụkụ jidenu m. Ndị be anyị, asịrị m ka m jụọ, ihe na-eme n'ala anyị, ọ dị gị mma? Ekwuwe ekwuwe, ụfọdụ a na-asị, kedu ihe ha ji ekwuru? Ọ na-abụ ihe mewe, ihe mewe, anyị elefu anya lezianụ ebe nlefu anya na-eduga anyị. Ọ dịkwanụ mkpa ka anyị mata na obodo anyị nọ n'ime ya na ọ bụkwa ọgụ na mgba. Ọ bụrụ na ihe mebe, tinye ọnụ gị. Ọ bụrụ na ihe mebe, tinye anya gị. Elefuzi n'anya, maka na ụjọ dịkwa o, ụjọ dị. Kedu ihe anyị ga-akọrọ ụmụ anyị? Ụjọ dịkwa. Ha sịrị m ka m kwuo. Amarachi nwa dị ọra mma ekwuo.